Akwụkwọ mgbakwunye nke Esta. N'afọ nke abụọ nke ọbụbụeze Ahasuerọs bụ eze ukwu, n'ụbọchị mbụ nke Nisan, Mọdekai nwa Jaịa, nwa Shimei, nwa Kish, nke ebo Benjamin bụ onye Juu, onye bi n'obodo Susa, bụ nwoke ukwu na-eje ozi n'ụlọ eze hụ ọhụ. Ma ya onwe ya bụ otu n'ime ndị e mere ka ha jee biri n'ala ọzọ, ndị Nebukadneza bụ eze Babilọn mere ka ha si na Jerusalem jee biri n'ala ọzọ, ha na Jekonaya bụ eze Judia. Nke a bụ nrọ ya. Lee, olu n'olu, ebe egbe eluigwe na ala ọma jijiji na-ama jijiji n'elu ụwa. Ma lee, agwọ abụọ ukwu pụtara, ha abụọ dị njikere ibu agha. Oke olu si n'ebe ha nọ pụta. E ji olu ha dozie mba ọbụla ibu agha, ọbụla ibuso mba ndị ezi omume agha. Lee ụbọchị ọchịchịrị na ahụhụ na mkpa, ịhụnanya na ọgbụgba aghara dị n'elu ụwa. Ma mba niile nke ezi omume nọ na-ama jijiji, na-atụ egwu mkpagbu nke onwe ha. Ha jikere ịnwụ ma tikuo Chineke. Ihe dị ka nnukwu osimiri nke si n'obere isi iyi nke nwere nnukwu mmiri, sitere na mkpu ha na-eti, ìhè na anyanwụ nwara, ma ndị dị umeala n'obi buliri elu, wee ripịa ndị a na-asọpụrụ. Mọdekai onye hụrụ ọhụ a na ihe Chineke chọrọ ime, mgbe o biliri, o debere ya n'obi ya wee chọọ isi n'ụzọ ọbụla ịtụgharị ya ruo abalị. Mọdekai wee nọdụ nwayọọ n'ụlọ ukwu, ya na Gabata na Tara, bụ ndị ọnozi abụọ nke eze, bụ ndị ọnozi ndị na-eche ụlọ eze nche. Ọ nụrụ mkparịta ụka ha wee chọpụta atụmatụ ha. Ọ matara na ha na-ejikere ibikwasị eze Ahasuerọs aka. O wee gwa eze banyere ya. Eze wee leta ndị ọnozi abụọ ahụ ha kwupụtara, ma kpụrụ ha abụọ pụọ ma gbuo ha. Eze wee dee ihe ndị a n'akwụkwọ. Mọdekai dekwara banyere ihe ndị a. Eze wee nye Mọdekai iwu ije ozi n'ụlọ ukwu Chineke, nyekwa onyinye ịnata ihu ọma nke ofufe ahụ. Ma Haman nwa Hamedata bụ onye Bogan nwere nsọpụrụ n'anya eze. O wee chọsie ike imegide Mọdekai na ndị ya, n'ihi na ndị ọnozi abụọ nke eze. Ruo mgbe ihe ndị a gasịrị, n'ụbọchị ahụ, mgbe eze bụ Ahasuerọs nọ n'oche eze n'ụbọchị Ahasuerọs, Ahasuerọs achịrị ọgụ ndị enyi nke puku n'ihi na ndị sitere na mba ọzọ na ndị a maara aha ha nke ndị Pesia n'obodo Susa. N'afọ nke atọ nke ọbụbụeze ya, o mere oriri nye ndị isi Midia n'obodo ahụ. Mgbe o mesịrị ndị isi alaeze ya, bụ ndị isi nke Midia na ihe ọchịchị nke obodo ahụ, alaeze ya na ụbara ebube nke akụ na ụba ya n'ime 180 ụbọchị. Mgbe ụbọchị oriri agbamakwụkwọ zuru ezu, eze mere oriri ruo ụbọchị isii maka ndị mba ọzọ bụ ndị nọ n'obodo ahụ n'ogige nke ụlọ eze, bụ nke e ji ezigbo akwa ọcha na flax chọọ ya mma, n'ụdọ nke ezigbo eri linen na pọpik. E kegidere ya n'elu ihe mgbakwasị ụkwụ nke ọlaedo na ọlaọcha pavement nke emerald nkume, na nke nne nke pearl, na nke na-acha ọcha mabụl, na transparent mkpuchite dị iche iche okooko, na-ewere roses gburugburu ya. E nwere ọlaedo na ọlaọcha, na otu obere iko karbụnkụ nke ọnụ ahịa nke puku talent 30 nke ukwuu na mmanya na-atọ ụtọ, ka eze n'onwe ya nyere iwu. Vashti bụ eze wee rie oriri nye ndị inyom n'ụlọ ukwu eze bụ Ahasuerọs. Ma n'ụbọchị nke asaa, eze were obi ụtọ gosi Heman na Bazan na Tara na Baraze na Azatouta na Abataza na ndị ohu ya, na Taraba bụ eze, bụ Ahasuerọs na-ejere ya ozi bịakwute eze bụ Ahasuerọs, bụ onye na-ejere ya ozi, chịrị ya eze, were okpueze kpube ya, na igosi ya ndị isi, na ịma mma ya nye mba dị iche iche, n'ihi na ọ mara mma. Ndị isi ndị Pesia na ndị Midia ndị nọ n'akụkụ eze, ndị nọkwasị n'ọkwa ha n'akụkụ eze bịakwutere ya, wee gosi ya dịka iwu ahụ si dị, ihe kwesịrị ime eze nwanyị Vashti, n'ihi na o mere ihe eze nyere n'iwu site n'aka ndị ọnozi, n'ihi na ọ gwawo ha okwu eze, na otu o si nupụrụ eze isi, otu ahụ ka ọ dị taa. Ndị nwunye ndị ọzọ nke ndị isi ndị Peshia na ndị Midia, ebe ha nụrụ ihe ọ gwara eze, ha ga-anwa anwa mee ihe na-adịghị mma n'ebe di ha nọ, dịka iwu ndị Midia na Pesia si dị, ka ọ gharakwa ịgbanwe ya. Ekwela ka eze nwanyị bịakwute ya ọzọ. Ka eze nwanyị nye nwanyị dị mma karịa ya alaeze ya, ma kpọsakwa iwu eze nke ọ ga-eme n'alaeze ya. Mgbe ahụ, ndị inyom niile ga na-asọpụrụ di ha, malitekwa n'ogbenye ruo ọbụla ndị ọgaranya. Ndụmọdụ a wee tọọ eze na ndị isi mma. Eze wee mee dị ka Memukan kwuru, o wee ziga n'alaeze ya niile n'ala dị iche iche dị ka asụsụ ha si dị, ka e wee tụọ ndị mmadụ egwu n'ụlọ ha.